Ụmụ Igbo, ọ bụrụ na ị na-ege anyị ntị n'onu ma na-ekiri ozi ọma nke anyị na-ewetara unu na ozi ndụmọdụ na ịgbazi ọnụ nke anyị na-ewetara unu, biko ka ị na-esonyere anyị na YouTube, na-esonyekwara anyị na Instagram maọbụ na Twitter maọbụ na Facebook na webụsaịtị nke ndị obi nwanne m, ka anyị wee na-ezinye abụ ozi ka o si wee kwesị dị na-adị, maka na oge erugo mgbe anyị ga-ebupụta ihe nke njirimara Igbo na asụsụ Igbo na omenala Igbo na ihe gbasara ndị Igbo niile n'ụwa niile, ọkacha ihe anyị na-achọ bụ Biafra. Ị ga na-afụkwanye abụ ozi ka ọ ga na-abịa. Ị na-esonyere anyị, ị ga na-ama mgbe anyị tụpụtara gị ozi nke dị mkpa iyi amara, ma wee marakwa ihe ị ga-eme ngwa ngwa ka emeghara ọdachi. The less privileged this platform, the greatest thing you will do as a good Christian, as a child of God, is to help your fellow human being. Ihe mmụta n'obodo Igbo a nwa m bịara bụ ịfụnanya. O nweghị ihe ọzọ mmụtara ebe a, maka chi enwere ihe mmụta ihe ọjọọ mmụta n'aka ndị India here. Si ife mmụta here bụ love. Si ife na-akụziri m ebe a love. Ịkpọgodo onye taxi ibu ka ọba na ọba abịa. Ọba ahụ bịa kịta na ọ bụrụ na ị ka nwere some things na nwere ka onwe ihe ichefuru ka ije wetie o chewekwa gị onye chigide kedu ngwa onye bịa Nigeria na 2 days ị ga-ajụ onwe gị ajụjụ gị nwa na iti fire. We need to amend ourselves. If you come to Nigeria, what are you going to learn within 2 days? If we ọjọọ we mụta ihe ọjọọ, ife mụtara ebe a bụ ịfụnanya. Ka ifo onwe anyị n'anya, ka anyị were religion na Christ kụziri anyị were ya fo onwe anyị n'anya. Nwanne m nwoke Ọdịnaka Nweke dị mma, ọ dị mma. Aje Edwin Ọdịnaka is here, ọ na-alalụ ụla. Ọdịnaka is fine, Ọdịnaka is here. Nwanne anyị nwoke dị mma ya na ibe arọ obu nke anyị na-agba mbọ ka anyị bụpụ ya. This is Ọdịnaka Nweke, our own beloved brother. Ọ na-afụgị ya, ọ nọ n'ụla. Wee na-agọzikwa aka niile kwadolu Ọdịnaka Nweke nụ. Ọkachasị nse bido this platform, wee sị na Ọdịnaka Nweke ga-eje ụlọ ọgwụ ka eme ya dị surgery. Anyị sị na Chukwu Okike Abịama agaghị agbawakwa gị aka. Chukwu Okike Abịama anyị na-ekpere na ama nkwe ka ihere mee gị. Ị ga na-eje na-abata. Onye ọbụla sị na nwatakịrị anụnwa ga-adị ndụ n'ala Igbo, onye ahụ ga-adị ndụ. Ebe ọ n'isi wee na-eweta wee na-atinye n'isi Ọdịnaka, asị Chineke gozie gị nụ, gozie ezinụlọ gị, gozie ife niile nke ị na-eme, gozie nwanne anyị Dixon nke kwụrụ anyị ụgwọ flight anyị ji wee bịawa Mumbai, ebe anyị nọ na Mumbai, another state na India, ofu steeti na India ebe a ka Nigeria niile. Ebe a kịta na bụ 2 hours journey ka anyị gbaa n'elu, anyị gbaa 2 hours na flight before anyị erute here, ifu na obere ihe. So anyị si ya gazielu ya nụ, gazielu nwanne anyị nwoke Ọdịnaka n'ibe alụ anụ nwa obu nke ọ na-asọfa for long. Wee na-asị ụmụnne m dị na-ajụ ese Ọdịnaka dị fine, mụ na ya nọ. A sị na ejebe aka alaeze anaba eme gị akakpọ alaeze. Ụmụ Igbo, ọ bụrụ na ị na-ege anyị ntị n'onu ma na-ekiri ozi ọma nke anyị na-ewetara unu na ozi ndụmọdụ na ịgbazi ọnụ nke anyị na-ewetara unu, biko ka ị na-esonyere anyị na YouTube, na-esonyekwara anyị na Instagram maọbụ na Twitter maọbụ na Facebook na webụsaịtị nke ndị obi nwanne m, ka anyị wee na-ezinye abụ ozi ka o si wee kwesị dị na-adị, maka na oge erugo mgbe anyị ga-ebupụta ihe nke njirimara Igbo na asụsụ Igbo na omenala Igbo na ihe gbasara ndị Igbo niile n'ụwa niile, ọkacha ihe anyị na-achọ bụ Biafra. Ị ga na-afụkwanye abụ ozi ka ọ ga na-abịa. Ị na-esonyere anyị, ị ga na-ama mgbe anyị tụpụtara gị ozi nke dị mkpa iyi amara, ma wee marakwa ihe ị ga-eme ngwa ngwa ka emeghara ọdachi.